Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Obi onyeisi ala dọọla aka na ntị na nkesa ozi kepụkepụ na enwere atụmatụ mgbe okporo ịchụpụ ọchịchị dị ugbu a pụọ n'oche ọchịchị pụrụ ịkụnyere ala anyị ụkwụ ọjọọ n'okwu akụnụba, ọkachakwa ugbu ala anyị na-achọ ndị nwunye ihe ịbata n'ime ya. Bayo Ononuga, ọnụ na-ekwuru onye isi ala, dọrọ ụlọ ọrụ mgbasa ozi aka na ntị ka ha kwụsị nkesa ozi ahụ. Sinetọ Natasha Akpoti-Uduaghan enyepụla akwụkwọ ọkpụkpọ oku gaa n'aka onye isi ụlọ Sineti Godswill Akpabio ịbịa mmemme ịgbapụrụ ọha na eze ọrụ ngo dị ọrụ nyere n'ime steeti Kogi n'agbanyeghị nkụrịta nkụ dọga n'etiti ha abụọ. Ọ rụtara aka na ọkpụkpọ oku ahụ bụ ụkpụrụ ụlọ ọrụ Sineti hiwere. Nwanne nwoke nwata nwaanyị emetọrọ ma gbuo n'ime steeti Benue, John Ame, akpọkuola nwunye onye isi ala Oluremi Tinubu ka ọ gbatara ha ọsọ enyemaka ma hụ na ndị metọrọ ọcha ya ụgbaji agaghị agbanahụ ntaramahụhụ n'ihi na ndụ ha nọ n'ihe ize ndụ ugbu a. Nwa na nna tikọtara aka kpasa ọcha ya gbara afọ 13 iko n'ike n'ime afọ 2018. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.